anyị na-anabata mmadụ niile na aja misa nke tata bụ ụka nke abụọ n'oge olileanya ọmụmụ dị nwụrụ anyị Jesu Kristi. Na aja misa nke a ndị dị otu arịrịọ maka ngọzi nke Chineke, nduzi na nchekwa nke Chineke n'ebe ezinụlọ ya nọ, dịka barista Chima Okoramasi yọ. Ha na-ekene Chineke maka ihe ha bụ n'uche, ihe o bụ n'uche, dịka Lady Amaka Ọnịanwụ si yọ, maka ọgwụgwọ nsọ nke Chineke na nchekwa nke Chukwu ebe Sista Kameli Odom nọ, dịka ndị ụka anyị St. Clement Pope si yọ, maka nchekwa nke Chineke nakwa ihe dị mkpa ezinụlọ ya bụ n'uche, dịka Sir and Lady Chinedu Akolisa si yọ. Ọ na-ekene Chineke maka ncheta ọmụmụ ya 70th birthday ebe di ya nọ bụ Sir Silvanus Egbunam, nakwa ayọ ka Chineke gaa n'ihu na-echekwa ya, dịka Lady Julia Egbunam si yọ, maka ezumike mkpụrụ obi papa ya na mama ya, dịka Dr. Ijin Okafọ si yọ. Anyị na-ekenekwe Chineke n'ụzọ pụrụ iche maka nchekwa na odudu nke ọ na-enye anyị, dịka anyị na-ewere ihe ndị ọzọ na-akpa anyị chie n'ihu Chineke na aja misa nke a. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukaristia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị loghara elogha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile merụọ anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe. Ka anyị rịọ arịrịọ. Chineke pụrụ ime ihe niile, Nna nke ebere, ebe anyị ji aṅụrị na-agbaga ọsọ ịnabata Kristi nwa gị, biko wepụrụ anyị ihe niile na-anọchiri anyị ụzọ iji aṅụrị anabata ya, ka anyị wee keta oke na amamihe ya, iji binyere ya n'ala eze eluigwe. Site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ n'aha Chi, ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ, otu Chukwu, site n'ụwa tụ ụwa niile.
akwụkwọ onye amụma Aịzaya isiokwu dozierenụ Onyenwe anyị ụzọ. Ugbu a Chineke unu na-ekwu sị, kasienụ ndị nke m obi, kasienụ ha obi. Gwa Jerusalem okwu ruru ya n'obi, kpọọ ya oku, kọọrọ ya n'oge a kpọrọ ya maka igba ohu agwụla, na akwụọla ụgwọ njọ ya, na ọ natala ọpịpịa mmaji abụọ n'aka Onyenwe anyị maka arụ niile o mere. Otu olu na-eti mkpu sị, kwadoronụ Onyenwe anyị okporo ụzọ n'ime ọzara, n'ime ịkpa. Gbuoronụ Chineke anyị ụzọ awara awara guzoziri eguzozi n'ime ọzara. Budatanụ ndagwurugwu niile, kọrienụ ugwu ukwu na ugwu nta. Meenụ ka mkpọmkpọ ala dị larịị, ka ugwu elu na ugwu ala ghara otu, ka ebe gbagọrọ agbagọrọ guzozie eguzozie. Mgbe ahụ ka a ga-egosi ebube nke Onyenwe anyị. Mmadụ dum ga-ahụ ya, n'ihi na Onyenwe anyị ekwuola ya. Gị onye ezi ọṅụ Zayọn, gbagoro n'elu ugwu ukwu. Gị onye ezi ọṅụ Jerusalem, were oke olu tie mkpu. Tie mkpu na-atụghị egwu ọbụla. Gwa obodo niile nọ na Juda, Chineke unu nọ n'ebe a. Lee ka Onyenwe anyị ji ike ya na-abịa. Ogwe aka ya na-emeri ihe niile ka ha nọrọ n'okpuru ya. Ogwe aka ya na-emeri ihe niile ka ha nọdụ n'okpuru ya. Ụgwọ o ritere na mmeri so ya. Ihe o ji akwụ ụgwọ mmeri bụ ya ụzọ na-aga, dịka otu onye ọzụzụ atụrụ si azụ atụrụ ya. Ọ na-ekuru ụmụ atụrụ ya n'aka, na-akpọkọta ha, bịakwa na-agụrụ ha n'ezi obi, na-edute nne ha ebe ha ga-ezuru ike. Okwu nke Osebụrụ. Onyenwe anyị, gosi anyị ebere gị, nyekwa anyị nzọpụta gị.
nke abụọ. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi nke abụọ Pita dere. Isiokwu: anyị na-eche elu igwe ọhụrụ na ụwa ọhụrụ. Ndị enyi m, unu echefukwara ihe a, na n'ihu onye nwe anyị otu ụbọchị nwere ike ịpụta nnukwu nnu afọ. Nnukwu nnu afọ nwere ike ịpụta otu ụbọchị. Onye nwe anyị anaghị egbu oge n'imezu nkwa o kwere, dịka anyị si ekwu na ndị mmadụ na-egbu oge. Kama o ji ndidi na-edi unu niile, maka na ọ chọghị ka o nwee ndị furu efu. Kama ọ chọrọ ka onye ọbụla, ka agbapụta onye ọbụla chegharịa na ụzọ ya. Ụbọchị onye nwe anyị ga-abịa ka onye ohi. Otu ugboro ka mkpu ga-ahịọ, mbara igwe efuo. Ihe dum ekere eke ga-agba n'ibe n'ibe, nwuru ọkụ. Ụwa na ihe niile dị na ya ga-agba ọkụ. Ebe ọ bụ na ihe dum ga-esi otu a agwụ, unu kwesịrị ibi ndụ na-arụghị arụ na ndụ dị nsọ. Ebe ọ na-agụ unu agụụ n'obi, ka unu nweta ụbọchị nke onye nwe anyị ahụ, mgbe mbara igwe ga-efu na ire ọkụ. Ihe niile ekere eke wee gbazee n'okpomọkụ ahụ. Ihe niile ekere eke wee gbanwee n'okpomọkụ ahụ. Ihe anyị na-eche bụ ihe ahụ ekwere na nkwa, eluigwe ọhụrụ na ụwa ọhụrụ ahụ. Ebe ahụ ga-abụ ebe obibi nke ndị ezi omume. Ndị enyi m, ihe ọ pụtara ugbu a bụ na ebe unu na-eche nche, gbaanụ mbọ niile unu nwere ike ịgba ka unu bie ndụ na-ebughị ntụpọ ma ọ bụ ndụ na-arụghị arụ, ka o wee chọta unu na udo. Okwu nke ose bụ dozierenụ onye nwe anyị ụzọ, meenụ ka ụzọ ya guzozie eguzozie. Mmadụ dum ga-ahụ nzọpụta Chineke. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ha si n'ozi ọma dị nsọ nke Maki dere. Mbido oziọma Jesu Kristi nwa Chineke dịka edere n'akwụkwọ onye amụma Aịzaya. Lee, ana m ezipụ onye ozi m, onye ga-edozi ụzọ gị ka ọ gaa n'ihu gị. Otu olu na-eti mkpu n'ime ọzara, mezienụ ụzọ nke dị nwenụ, meenụ ka okporo ụzọ ya dị ziziriri. Jọn onye na-eme mmiri chukwu pụtara n'ọzara
na-ekwusa mmiri chukwu nke nchegharị maka mgbaghara nke njọ. Ndị bi n'obodo Jerusalem na Judia pụtara ka ha nụ olu ya. O mekwara ha mmiri chukwu n'osimiri Jọdan mgbe ha kwupụtara mmehie ha. Jọn yi ajị ịnyịnya ibu n'ahụ ma kekwa akpụkpọ okike n'ukwu ya. Ihe oriri ya bụ igurube na mmanụ aṅụ. O kwusara sị, onye ka m ike na-abịa n'azụ m, onye m na-etosighị ihulata ala tọpụ eriri akpụkpọ ụkwụ ya. Eji m mmiri mee unu mmiri chukwu, ma ọ ga-eji mmụọ nsọ mee unu mmiri chukwu. Ozi ọma nke Ozieblowa. Otito dịrị Jesu Kristi. Anyị na-anabata mmadụ niile ndị gbakọrọ isoro anyị na ajamisa nke a, ikene Chineke maka ihe ọma dum nke ọ na-emere anyị. Bịakwa rịọ ya ka ọ gaa n'ihu na-echekwa anyị na ụka nke abụọ n'oge a na-akwado maka ọmụmụ nke Jesu Kristi. Tatakwa ka anyị na-eme harvest nke parish anyị iji kene Chineke maka mbọ nke anyị gbara n'afọ ka o si gọzie ya, ịbịakwanụ were ihe si na mbọ nke anyị gbatara wee nye Chineke iji kene ya ma yọkwa ya ka afọ nke na-abịa n'ihu ka ọ gaziere anyị karịa n'afọ nke a. Asị m kwuo, afọ a bụ afọ onye ọbụla kwesịrị ịtụrụ Chineke mma mma, maka na ihe elu ụwa gabigara n'afọ a awụghị obere ihe. Mana ekene dịrị Chineke na anyị dị ndụ na-akọ akụkọ ya, na-ahụkwana ka o si mee. Ya bụ ekene dịrị aha nsọ ya si ugbu a ruo mgbe ebighị ebi. Amen. N'ihe ọgụgụ nke mbụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya, ọ kọwara anyị ka ụmụ Izrel si nọrọ n'olileanya oge ha nọ n'ohu na Babilọn. Onye amụma Aịzaya bịa zie ha ozi si ha bido nwenwe aṅụrị na oge Chineke ji ewugharị obodo ha ma wugharịa ndụ ha na ozugo. Mana o nwere ofu ihe ha ga-eme, na ha ga-agbarịla mbọ lee ụzọ nke ha ga-esi lata na be ha bụ Jerusalem na Judia, mee ka ọ dịzịrịrị. Ọ bụrụ ma anyị lee anya na ihe gbasara history of the people of Israel, ụzọ siri Babylon jee Jerusalem bụ ụzọ dị so rough. Enwere ọtụtụ okwute, ọtụtụ ndagwurugwu, ọtụtụ ugwu na ndịda nke nọ na ya wụ ụzọ.
nke na onye na-elezighị anya oge ọ na-aga na ya ụzọ, ihe ga-akpọbirili ya ụkwụ. Ọ ya mere onye amụma Aịzaya ji gwa ha na ka ha nwee ike larute na be ha bụ Jerusalem n'udo, ebe ọ bụ na Chineke akwadoghị ịnapụta ha na agbụ nke ekere ha na Babilọn, na ha ga-ezipụ ndị ga-aga mezie ya bụ ụzọ, lee ugwu niile nọ na ya bụ ụzọ mee gịnị? Mee ka ọ dịrarị. Lee okwute niile nọ na ya bụ ụzọ mee gịnị? Kụtuo ya. Lee ndịda niile kwusaa ya, bịa mee ka ụzọ ahụ dịziziriri, nke na mgbe ha ga-esi Babilọn wee lọtawa na be ha bụ Jerusalem, enweghị onye ọbụla n'ime ha kpọ ụkwụ ga-akpọbi ụkwụ, ha enwe ike lọrute n'udo na aṅụrị. Ihe a bụ ihe Chineke ziri onye amụma Aịzaya ka o zie ndị ya nọ na ohu na Babilọn. Oge a bụkwa oge ha ncha nọ na mwute na-ele anya kedu mgbe ọ ga-abụ. Ha nọ n'ekpere na-ayọ Chineke, biko nụrụ akwa anyị, gbaghara anyị ka anyị si mejọọ ihe kpọtara anyị n'ohu Babilọn, maka na ọ bụ mmehie ha bụ ihe zitere ha ji banye n'ohu n'aka ndị Babilọn. Ha wee na-ayọzi Chineke, cheta anyị, mere anyị ebere, biko nụrụ mkpu akwa anyị. Obi anyị agbawago, obi na-alụ anyị mmiri, bịa napụta anyị. Chineke ewee nụrụ mkpu akwa ha, wee zaa ha ekpere. Mana Chineke gwara ha na ha ga-agbarịla mbọ mee ka ụzọ ha ga-esi wee lọta wee bụrụ ụzọ nke dịziriri. Praise the living God. Oh, hear my cry, be gracious now to me. Come, great deliverer, come. My soul bow down, is longing now for thee. Come, great deliverer, come. I have wandered far away from the mountains top. I have wandered far away from home. Oh, take me now and bring me to thy fold. Come, great deliverer, come. Ihe a bụ akwụ ụmụ Izrel na-ebe na ha hapụgo ebe ha gaa n'obodo ọzọ ha na-ata ahụhụ, na-ayọzi Chineke na obi agbawago ha ka ọ bịa napụta ha. I have no place, no shelter from the night. Come, great deliverer, come. One look from thee would give me life and light. Come, great deliverer, come. I have wandered far away from the mountains top. I have wandered far away from home. Oh, take me now and bring me to thy fold. Come, great deliverer, come. My path is lone and weary are my feet. Come, great deliverer, come. Mine eyes look up, thy loving smile to meet. Come, great deliverer, come. I have wandered far away from the mountains top. I have wandered far away from home. Oh, take me now and bring me to thy fold. Come, great deliverer, come. Thou wilt not spurn contrition's broken side. Come, great deliverer, come. Regard my prayer and hear my humble cry. Come, great deliverer, come. I have wandered far away from the mountains top. I have wandered far away from home. Oh, take
and bring me to thy side. Come, great deliverer, come. Ihe a bụ akwụkwọ ụmụ Izrel n'ebe. Bịa onye nzọpụta, bịa zọpụta ndị nke gị. Akwa erugo anyị obi. Anyị enweghịzi anya mmiri n'anya anyị. Bịa napụta anyị. Chineke wee zie onye amụma Aịzaya, gaa gwa ndị nke m n'oge mgbugharị ha erugo nso na mụnwa bụ Chineke ha ga-abịa kpọpụta ha n'ohu n'aka Babilọn ma mee ka ha nwere onwe ha, mana ha ga-agba mbọ mee ka ugwu na ndịda niile wee dị rarịị. Kedu ihe ozi a onye amụma Aịzaya ziri ụmụ Izrel n'oge ha nọ n'ohu na Babilọn pụtara mụ na gị n'ụbọchị taa? Anyị nwa bụ ụmụ Chineke bụ ndị dị ka ndị nọ n'ohu, bụkwa ndị nọ n'ije n'ụwa, maka na ụwa bụ ebe obibi anyị. Anyị nwa bụ ndị ọbịa ebe a. Elu ụwa dị ka ọzara nke mụ na gị na-agafere na ya. Ihe isi ike dị iche iche na-adakwasị anyị, ahụhụ dị iche iche na-adakwasị anyị, mkpa na mkpagbu nọ n'ụzọ anyị ụbọchị dum. Mana n'ime ihe ndị a niile, anyị na-agbakwa mbọ, na-ebe akwa, na-ayọ Chineke bịa napụta anyị na mkpa na mkpagbu ndị a, ma mekwe ka njem anyị n'elu ụwa nwee ike mee dị ziziriri ma rarịị, ka anyị nwee ike jerute ebe ahụ bụ ebe obibi anyị bụ Jerusalem nke eluigwe. Dịka ụmụ Izrel si akwado ịla na be ha bụ Jerusalem na Juda n'oge onye amụma Aịzaya, otu a ka mụ na gị nọ n'elu ụwa si akwado ụbọchị niile mgbe anyị ga-alakwa Jerusalem nke anyị bụ eluigwe, ebe Chineke kwadoro anyị. Ya bụ na oge anyị na ugbu a bụ oge olileanya, oge a na-ezi anyị ozi ka anyị nwee ike kwado ịnabata Jesu Kristi, onye nke ga-abịa napụta anyị n'ihe dị iche iche nke anyị na-agabiga n'elu ụwa nke a. Oge nkwado ka anyị nọ n'ime ya. Ya mere na ihe ọgụgụ nke abụọ agụpụtara anyị si n'akwụkwọ Pita dị Asọde, ọ na-agwa anyị na anyị anọkwala na-agbakọ oge na-ajụ kedu mgbe ọ ga-abụ, kedu mgbe onye nzọpụta anyị ga-abịa, kama na ihe dị mkpa na ụbọchị niile nke ndụ anyị na anyị ga-agba mbọ na-ebi ndụ dị asọ, wepụ aka n'ihe ọbụla bụ ihe rụrụ arụ, nke na ọ bụrụ ma Chineke kụọ aka n'ụzọ taa sị na ọ bịago, anyị dị njikere ịnabata ya nụ, dịka ndị na-akwado ịnabata onye nzọpụta anyị, onye nke ga-abịa tọpụ anyị n'agbụ. Ọ bụrụ ma Chineke bịa n'ụbọchị taata kụọrọ anyị aka, anyị dị njikere isoro ya. Anyị dị njikere ịla na be anyị bụ Jerusalem, ebe Chineke kwadoro anyị. Ọ bụrụ ma Jesu Kristi bịakwute anyị n'ụbọchị taa, kedu ọnọdụ anyị? Anyị ejikere ego? Anyị ebusala ugwu dum na ọdịda dum nke nọchiri n'ụzọ anyị? Ọ bụrụ ma anyị lee anya n'ime ndụ anyị, gịnị bụ ugwu na ndịda nke nọ na ndụ anyị? Ha bụ mmehie, ụzọ rụrụ arụ. Akwụkwọ nsọ wee na-akpọ anyị oku n'ụbọchị taa ka anyị bido n'oge lee ugwu ndị a na ndịda niile a nọ na ndụ anyị, mee gịnị? Tirie ha, ka mgbe di nwenụ ga-abịa, ka okporo ụzọ nwee ike dị ziziriri, ka o nwee ike bata n'obi anyị, ka anyị dị ọcha ịnabata ya wụ onye nzọpụta, onye nke ga-abịa mee ka anyị nwere onwe anyị. Ya mere n'ozi ọma John the Baptist ji na-agwa ụmụ Israel, dịka o sikwe na-agwa mana gị n'ụbọchị taa, ka anyị gbaa mbọ mee ka okporo ụzọ niile dị ziziriri, maka na onye na-abịanụ dị ike bụ di nwụrụ Jesu Kristi, onye nke Jọn dị nsọ na onwe ya kwupụtara na ya erughide eru ihulatọ tọpụ mgbado ụkwụ nke ọgba. Ya bụ na ọ bụrụ ma anyị na-atụ anya onye nzọpụta anyị, kedu nkwado nke anyị na-eme? Ị gaa n'ọtụtụ ezinụlọ taa, ọtụtụ mmadụ ebidola na-azacha, na-ekpocha, na-eme ka ebe ọbụla dị ọcha. Ihe a bụ ihe kwesịrị ekwesị. Ọtụtụ ndị ebidogo na-azụta flawa dị iche iche, na-achọ ebe obibi ha mma, ka ọ ga-abụ n'oge Krismas mgbe di nwere anyị Jesu Kristi ga-abịa, ka ọ bụrụzie ebe na-egbuke egbuke. Mana ọ dị mkpa ka anyị chetakwa, ọ bụrụ na anyị gbaa mbọ na-achọ ezinụlọ anyị mma, na-achọ ebe obibi anyị mma, ebe obibi nke Chineke ebe obi anyị nakwa gbaa mbọ ịzachacha na-ekpochi ya, ime ka ọ dị ọcha, ka ị ga-abụ mgbe di nwere Jesu Kristi ga-abịa, ya wee nweta ebe obibi dị ọcha ma dịkwa mma, ebe ya nwa na onwe ya ga-anọrọ. Maka na ebe obibi anyị na-azacha na-ekpocha, nke ahụ bụ maka anyị nwa. Ọ bụ anyị nwa ga-anọrọ ebe ahụ wee mee onwe anyị obi ụtọ.
mana ebe di nwere Jesu Kristi ga-anọ ma ọ bịa bụ n'ime obi anyị. Anyị na-azachakwa obi anyị, na-ekpocha obi anyị ka ọ dị ọcha ịnabata di nwere Jesu Kristi, onye nke anyị nọ na-ele anya ọbịbịa ya n'ime ndụ anyị na n'elu ụwa. Ya bụ akwụkwọ nsọ na-akpọ anyị oku n'ụzọ pụrụ iche tata ka anyị bido na-eme nkwado. Dịka anyị na-eme nkwado maka ọbịbịa nke di nwere Jesu Kristi, ka anyị marakwa na ọbịbịa di nwere Jesu Kristi na ọnụ ahụ bụ nke ọ bịara 2000 years ago, mana ọbịbịa nke ọzọ ga-abụzi ebe ịkpọrọ anyị ka anyị nwee ike wee soro ya. Ya bụ ihe o ji dị mkpa akwụkwọ nsọ ji na-agwa anyị, na-echetara anyị na anyị ga-agbarịrị mbọ ịkwado onwe anyị, mee ka obi anyị dị ọcha. Pita dị nsọ na-agwa anyị na anyị ga-agba mbọ ibi ndụ nke ezi omume ma wepụ aka n'ihe ọbụla rụrụ arụ. Ọ bụrụ na o nwere onye gị na ya nọ n'iro n'afọ a, oge eruole mgbe ị ga-edozi. Ọ bụrụ ma ị na-eme omume anya ukwu, ihe onye ọzọ bụ ebe anya gị nọ, wepụ anya yọọ Chineke ka onye gị ike nke ezi omume, ka ị nwee ike biwe ezi ndụ nke ga-amasị Chineke. Ọ bụrụ ma ị na-etinye aka n'imegbu mmadụ n'ụzọ ọbụla maọbụ n'ụdị ọbụla, biko wepụ aka. Akwụkwọ nsọ na-akpọ anyị oku n'ụbọchị taa ka anyị wepụ aka n'ibi ndụ ọbụla rụrụ arụ. Ọ bụrụ ma ị na-emegide mmadụ, akwụkwọ nsọ na-akpọ gị oku ka ị wepụ aka. Ọ bụrụ ma ị na-akatọ mmadụ, na-ekwugide mmadụ, na-emebi aha ha na nzuzo, wepụ aka. Akwụkwọ nsọ na-akpọ anyị oku n'ụbọchị taa. Ụzọ ọbụla nke rụrụ arụ anyị na-etinye aka na ya, Chineke na-ezi anyị ozi n'ụbọchị taa ka anyị wepụ aka na ajọ omume ndị dị otu a, ma bie ndụ dị ka ụmụ nke Chineke, ndụ dị nsọ, ndụ ziri ezi. Ya bụ ka anyị kpọkuo na Chineke yọọ ya ike nke ezi omume ka o nyere anyị aka ibi ndụ dị ọcha, ka ọ ga-abụ mgbe di nwere Jesu Kristi ga-abịa ka o nwee ike zute anyị n'ọnọdụ dị mma, ka anyị bụrụ ndị megoro ka okporo ụzọ nke esi abata n'obi anyị dị rarịị ma dịkwa ziziriri, nke ọ ga-abụ di nwere Jesu Kristi wee bịa, ya enwe ike zute anyị, anyị enwe ike nabata ya. N'aka nke ọzọ, anyị na-eme harvest n'ụbọchị taa. Gịnị bụ harvest? Anyị ga-asị na ọ bụ oge owuwe ihe ubi. Mana gịnị bụ ubi nke anyị? Ubi anyị bụ ebe onye na-alụ, ọkwa ya? Ebe ọbụla anyị na-alụ bụ ubi anyị. Ị na-alụ ọrụ oyibo, ọ bụ ọrụ ugbo, ọrụ ọbụla ị na-alụ bụ Chineke nyere gị ike na amamihe nke iji na-alụ ya bụ ọrụ, nke na ọ dị mkpa na ịlụcha ọrụ gị, i wee site n'ihe ịlụpụtara bịa kene onye ahụ nke nyere gị ike ma nyekwe gị ume. Ọtụtụ n'ime anyị nwere opportunities, ohere dị iche Chineke nyere anyị. Ọwụ na anyị ka ama ihe, ile anya na ezinụlọ unu, o nwere ike enwekwa ụmụnne gị ndị ka ga-ama akwụkwọ, ndị ka ga-adị bright, ndị ka gị n'ụzọ dị iche iche, mana e nwere ngọzi dị iche nke Chineke nyere gị, na-abụghị maka na ịka ama ihe maọbụ na ịka adị mma, kama ọ bụ onyinye amara nke Chineke. Site na onyinye amara niile Chineke nyere anyị, kedu ka anyị si ekene ya? Kedu ka anyị si aji ya mma? Ọ bụrụ ma anyị gaa n'akwụkwọ Leviticus chapter 23 from verse 10 to 11, ọ na-asị anyị, speak to the Israelites and say to them, gwa ndị nke mbụ Israel ma kwuore ha okwu sị ha, mgbe unu ga-abanye na obodo ahụ nke m nyere unu, mgbe unu ga-aghọta ihe ubi nke m nyere unu, wetere na onye ụkọchukwu nkata ebe unu tinyere ihe mbọ nke unu kụtara n'ubi unu. Onye ụkọchukwu ga-eji ya bụ ihe unu tinye na nkata chee n'ihu onye nwe anyị, ma yọkwa onye nwe anyị ma ọ ga-anabata ya n'aha unu. Onye ụkọchukwu ga-ewere ya bụ ihe unu wetere chere di nwenụ ma yọọ ya n'aha unu ka o nwee ike nabata onyinye unu. Ihe a bụ the aspect of harvest na-atụ m egwu. Oge m na-arụ ọrụ na Lagos, ana m agwa my parishioners, mbọsị harvest, ọ bụrụ ma ị ga-eme ya ka esi dee n'akwụkwọ nsọ, onye weta ihe o wetara o ji eme owuwe ihe ubi, anyị ga-anata ya, were ya chie n'ihu di nwenụ, yọọ n'aha onye ahụ ma ezinụlọ ya wetara ya bụ onyinye, si Chineke, lee onyinye ezinụlọ a maọbụ nwa gị ya wetara gị, ya masị gị nabata ya bụ onyinye ka ị nara ya. Mana the danger nọ na ya wụ, ọkwara ma anyị were onyinye aghụghọ bịa chie n'ihu Chineke, kedu ihe unu chere Chineke ga-eme anyị? That is my fear.
maka na mgbe ụfọdụ anyị nwa bụ mmadụ nwere ike ịghọrọ ya mmadụ ibe anyị, mana ọ na-adị difficult ịghọrọ Chineke. Ya bụ na onye ọbụla na-eme harvest, ihe m na-agwa ndị mmadụ, ọ bụrụ na ị chọrọ ime harvest, owuwe ihe ubi, iji ihe ị wetara na ọrụ nke ịrụrụ wee bịa kelee Chineke, ji ezi obi gị mee ihe, ka ọ hapụ ịbụ ihe a na-amanyere gị amanye. Nke na ọ bụrụ na ị dịghị njikere ime ya wụ ihe, ka ị hapụ nọrọ ebe ị nọ, ka mmadụ hapụ ịbịa n'ọta nke Chukwu bịa butere onwe ya amamikpe n'ụzọ ọbụla. Maka na ọ bụrụ na ị were ihe gị iji enye onyinye harvest gị bịa chee n'ihu Chineke, mgbe ahụ onye ụkọchukwu na-echi ya n'ihe ọta Chineke na-ayọ Chineke, kedu ihe ọ na-agwa Chineke? Lee onyinye nwa gị ya butere gị, ọ bụ onyinye ziri ezi n'ezi obi? Ya bụrụ onyinye ziri ezi dịka onyinye ebe, Chineke anara ya mee gịnị? Gọzie ya. Mana ọ bụrụkwa na onyinye nke Ken, kedu ihe ọ ga-abụzi? Sọsọ n'ụwa ga-ekwu. Ya bụ ihe o ji dị mkpa na mgbe ọbụla anyị na-eme harvest, ọ bụ oge aṅụrị, ọ bụ oge anyị ji ekene Chineke. Anyị anaghị eme ihe maka na anyị enweka, anyị anaghịkwa na-eme ya maka na anyị nwere ihe anyị na-atụfu atụfu. Burukwe dị n'uche, mmadụ anaghịkwa eji ihe ọ na-atụfu atụfu eme harvest. Ị ga-ebutere Chineke onyinye gị nwa n'onwe gị na-agaghị adị gị mma. Onyinye ọbụla ị na-enye Chineke bụ onyinye gị nwa, mmadụ wetara gị esi yes, ekene dịrị Chineke na onyinye dị otu a m natara. Maka na ihe ọtụtụ n'ime anyị na-emekwa mgbe ụfọdụ wụ anyị bịa lechaa onyinye ndị dị aṅa anyị filu na enwezi uru ndị nke abụọ, ngwa ka anyị were ya ganye n'onyinye. Ọ bụghị ihe ziri ezi n'ihu Chineke na n'ihu mmadụ. Onye ọbụla na-enye onyinye n'oge harvest, oge owuwe ihe ubi, ka ọ bụrụ onyinye obi ọcha, ka ọ bụrụ onyinye si gị n'obi, ka ọ bụrụ onyinye umeala, ka ọ bụrụ onyinye ziri ezi n'ihu Chineke na n'ihu mmadụ. Anyị bịakwa n'akwụkwọ Leviticus, e nwere ebe Chineke gwara ụmụ Izrel na onyinye ha ga-ewetara ya bụ onyinye ihe ubi, owuwe ihe ubi ha bụ mkpụrụ mbọ nke esi n'ezinụlọ ha. Nke na onye ọbụla n'ime anyị ihe ebe a bụ nwa mbọ kwesịrị ịbụ nke Chineke. Ọ ya wụ onyinye Chineke gwara ụmụ Izrel, onyinye mbọ ha ga-ewetara ya, the first fruit, whether it's the first fruit from your animals, from your farm, from your family. Ọ ya mere n'oge ụmụ Izrel, ọ na-abụ amụọ nwa, ezinụlọ ahụ ga-ewere eduru nwa ahụ gaa duga n'ọta nke Chineke, nyefee ya n'aka onye isi nchụaja. Nke unu nwa na onwe unu ma na oge a bịara kpọta Jesu Kristi n'ụlọ ụka, ndị mụrụ ya na were onyinye nduri ya abụọ were bịa mee gịnị? Bịa nye onyinye. Kedu ihe ya wụ nduri pụtara? N'oge Jesu Kristi, ọ na-abụ nwa ọbụla a mụrụ bụ nwa mbọ, a na-eduru ya edute n'ụlọ ụka, hapụ ya n'ụlọ ụka, ọ bụrụzie na onyinye nyere Chineke, ya too ya na ndị isi nchụaja akparazie ka ha si eme. Mana ọ bụrụ na ị chọrọ iduru nwa gị ahụ laghachie, ị ga-ewere anụmanụ dị ndụ bịa dịka ihe ị ga-eji wee gbara isi nwa ahụ site n'inye onyinye. Mana the minimum nke opeka mpe, ị ga-ejirila nduri abụọ wee bịa, ka e nwere ezinụlọ ndị na-enwe ka o si pụtara ha ga-agbalịla mbọ zụta nduri dị ndụ abụọ were bịa nye Chineke, ka ha nwee ike duru nwa ahụ nwee ike mee gịnị? Laghachie. Ya wee the first fruit. So ndị ọbụla n'ime anyị hi ya wụ diọkpara maọbụ ada maọbụ nwa mbọ, ikekwe anyị nwere ike were unu bịa dute n'ọta Chineke taa, ka anyị dịka ihe Chineke dịka onye pụrụ iche. Mana anyị ga-ahakwa ka unu lawa o, mana anyị ga-emekwe omenala ya na ya so ka anyị nwee ike mee gịnị? Hapụ ka unu nwee ike lawa. Tata anyị na-ekene Chineke onye nyere anyị ndụ. Anyị na-ayọkwana ya dịka anyị na-eme harvest nke parish anyị, ka Chineke metụ anyị aka na mmụọ, ka anyị ji onyinye ziri ezi wee bịa kene Chineke. Otu ọbụla mmụọ gị si kwado, ọkwa na mmụọ gị akwadoghị gị bịa ebe a, mana Chineke abịa metụ gị aka n'obi, gị gwazie onwe gị si aga m eme ihe ziri ezi, soro ihe ahụ mmụọ gị gwara gị, asọkwala ngọngọ, mee ka ntụziaka Chineke wee si wee dịrị. Enyekwala onyinye ga-awụ gị nyechaa ya ịlaruo gị bewe akwa, kama nye onyinye ga-awụ inyecha ya laruo gị were ihe ọchị, hụkwana ka ngọzi Chineke ga-esi adakwasa gị. Maka na o nweghị onyinye ọbụla nke mmadụ nyere n'ihe ọta nke Chineke nke ị ga-alawa hapụ irite ya mmaji kwuru mmaji. Ọ ya mere ụmụ Izrel, ala ha na-abụ ala a na-amịta mkpụrụ, maka na ihe ọbụla bụ ihe mbụ ha kụtara n'ubi ha, ha ewere ya mee gịnị? Bịa wetara Chineke. Chineke si otu a na-eme gịnị? Agọzi ala ha.
otu ahụ ka Chineke ga-esi agọzi aka ọrụ gị, otu ahụ ka Chineke ga-esi agọzi ebe ị na-arụ ọrụ, otu ahụ ka Chineke ga-esi agọzi ụgwọ ọnwa ị na-erita, otu ahụ ka Chineke ga-esi na-agọzi mbọ nke ọbụla ị na-agba, n'ihi na ị nyere Chineke onyinye obi ọcha, onyinye dịka nke Ebel. Enyekwana Chineke onyinye dịka nke Ken. Ya bụ ka Chineke gọzie anyị ka anyị na-eme harvest n'ụbọchị taa, ka Chineke zitere anyị ngọzi ya, ka ihe ọbụla dị mma nke anyị tinyere aka bụrụ nke ga-amasị Chineke ịgọziri anyị, ka aha ya bụrụ nke anyị ga na-eto mgbe niile site na Kristi Onyenwe anyị. Udo dịrị unu. Ka anyị letenụ. Ngwanụ ka anyị kwupụta okwukwe anyị n'ime Chineke. Ekwe m n'otu Chineke, nna ji ike niile, onye mere n'igwe na ala, n'ihe dum n'ahụ anya, na ndị ya n'ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke na amụrụ tupu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, na esi na ezi Chukwu si na ezi Chukwu, amụrụ ya amụ, amaghị ya eme, ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya n'ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata, o were ahụ nke dị n'ahụ na mmụọ nsọ mmadụ abịa kpọrọ n'oge ọchịchị Pontius Pilate, nwụọ ya zitere anyị taata ka akwụkwọ nsọ si kwuo, nọrọgoro n'eluigwe na ọ ga-abịaghachi ọzọ ikpe ndị onye ọchịchị ya na-enwe njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye siri na nna pụta, onye mmetụpụta, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbara ndụ, na atụ anya mbata na ndị mmụọ. Ngwanụ ka anyị were otu obi rịọ Chineke ebere ma yọkwa ya ihe ndị na-akpa anyị, mkpa nke onwe anyị, mkpa nke nzukọ anyị, nakwa mkpa nke ezinụlọ anyị.
Eguzo m na-ekele gị Chineke, eguzo m na-ekele gị. Eguzo m na-ekele gị. Ka anyị kpee ekpere maka ndị niile na-agbasa ozi ọma nke Kristi n'ime nzukọ gị dị nsọ, ka ha mee ndị otu Kristi niile were umeala na obi ọcha na-akwado, mekwa ka ụzọ Onyenwe anyị dị ziziri. Eguzo m na-ekele gị Chineke, eguzo m na-ekele gị. Eguzo m na-ekele gị Chineke, eguzo m na-ekele gị. Eguzo m na-ekele gị maka udo na ezinụlọ niile. Ka Kristi eze udo wetara anyị udo, ịdịkọ n'otu na nsọpụrụ n'ebe mmadụ ibe anyị nọ. Maka ndị na-achọ di ma ọ bụ nwunye ha ga-alụ, ma ọ bụ ndị ọ na-esiri ike ịmụta nwa, ma ọ bụ ndị na-enwe nkewasị n'anya, ka Kristi benata nsogbu ndị a niile. Anyị arịọ gị dị nwe n'anyị. Chineke, eguzo m na-ekele gị. Eguzo m na-ekele gị Chineke, eguzo m na-ekele gị. Na-ekele gị maka ndị niile a na-echeta na aja maasị nke taa, ka Kristi mezuere ha ihe ha na-achọ dịka o siri masị ya. Anyị arịọ gị dị nwe n'anyị. Chineke, eguzo m na-ekele gị. Eguzo m na-ekele gị Chineke, eguzo m na-ekele gị. Eguzo m na-ekele gị maka onyinye ihe ubi na ịtụrụ Chukwu mma maka ihe ọma niile o mere anyị. Ka Kristi gọzie anyị niile, wetara anyị ịhụnanya ya n'uju, mekwa ka anyị si na ya bụrụ otu ụmụnna. Anyị arịọ gị dị nwe n'anyị. Eguzo m na-ekele gị. Eguzo m na-ekele gị. Eguzo m na-ekele gị Chineke m, Chineke m. Eguzo m na-ekele gị maka mkpụrụ obi ndị otu Kristi niile nwụrụ anwụ. Ọ kacha ka Kristi mere ha ebere, bịakwanye ha ndụ ọhụrụ n'ala eze ya. Anyị arịọ gị dị nwe n'anyị. Okwu emela arụ. Ekene Maria, jupụtara na gracia, Osebra nọnyere gị, ịdị ngọzi n'etiti ikpere niile.
nara ekpere na arịrịọ anyị o ozebụla ụwa gọzie ihe ndị a anyị chere n'iru gị ka ọ masị gị mere anyị karịa ka anyị si rịọ site na Kristi onyenwe anyị.
rịọwa na ụmụnna m ka jamenunu na-achụbụrụ ihe ga-asọ Chukwu nna ji ike niile ịnaranụ. Amen. Onye nwe anyị na-arịọ gị nara aja na ekpere nke anyị ji umeala ịhụnyere gị. Ewepụ gị, o nweghị ihe anyị pụrụ ime. Biko obiọma gị gbata ọsọ chekwawa anyị na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyerunu. Welite n'obi elu. Ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile, o nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwa anyị, onye jiri umeala bịa n'ụwa n'ụdị mmadụ, bịa mejuo nkwa ikwere mgbe ochie, wee meghere anyị ụzọ nzọpụta ebe n'oge dị ugbu a. Anyị nọ na-eche nche na-atụ anya mgbe ya bụ Kristi ga-abịa ọzọ na ebube ya, bịa wetara anyị mgbapụta anụ ikwere anyị na nkwa. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mmụọ ọma niile nke ihe n'igwe na-eto ebube gị oge niile na ukwe n'aha si
na ịdị nsọ ezie nsọ gị na-edu ihe dum nsọ. Anyị na-arịọ ka ịdị onyinye ndị a nsọ site n'ịhụkwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi. Onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya were nara, were achịcha nye gị ekene na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ m ka a ga-edurunye maka unu. Etu ahụkwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosikwa mbilite n'ọnwụ gị, o Kristi, wee ruo mgbe ị ga-abịa ọzọ. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Jesu nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, chetakwa nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Nicholas na ndị ofufe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe gawa ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko, meere anyị ebere, meere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na Joseph dị ngọzi bụ di ya, na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa, were keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Ụmụnna, ka anyị were ekpere nụ onye nzọpụta anyị kụziere anyị were gbọkuo Chukwu Nna. Nna anyị nọ n'eluigwe, ka otito dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị ndị tata ndị nke mbọsị anyị, gbaghara anyị dịka anyị si gbaa ndị meghara anyị, ekwena ka anyị kwe n'ọla anyị, ma zọpụta anyị. Zọpụta anyị, anyị na-arịọ gị ozebụrụ ụwa na ajọ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị,
ka a zọpụta anyị na njọ oge niile, anyị ewere gbanaha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwala anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile, ka uche gị si chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Leenụ nwa atụrụ nke Chukwu, leenụ onye na-ekpochapụ njọ nke ụwa. Anyị nwere isi ọma bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke.
ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, i jirila nri nke eluigwe nyejuo anyị afọ. Biko anyị ji umeala rịọ gị ka anyị site n'iketa oke n'ihe omimi nke a mụta iji amamihe na-eso ihe nke ụwa a, bịakwa jidesie aka ike n'ihe nke eluigwe site na Kristi onye nwe anyị. Ka anyị nọrọ n'ala. Ụmụnne m na ụmụnna m, udo dịrị unu, daalụ unu. Tupu catechism anyị announcement, ameji ohere agwa unu. Tuesday, December 8, is Solemnity of Immaculate Conception of the Blessed Virgin Mary. In this country, it's a holiday of obligation. For that reason, I gave away 2 masses that day, 8:30 in the morning and 7 p.m. in the evening, to give you the opportunity to fulfill your obligation that is observed as a Sunday. So the obligation that the Catholics must attend masses on Sundays applies to that day, December 8, Tuesday, December 8. So that's to let you know. There will be 2 masses here. If you can't attend mass here, there will be opportunity for you in other parishes where you live close by to attend mass that day. Yeah. Another thing, after mass, there are plenty of fruits and the food in the hall that you need to collect to prepare for yourselves. So, I want cabbage, vegetables, kale, oranges, apple, beer, everything, name it, is there. I hope Chinedu is here to let you into the hall and to let you have access to those things for you to collect. So, we congratulate our brother, Sir Ebunam, Silvanus Ebunam. He is one of the parish trustees. He's celebrating his 70th birthday today. After now, Father, we give him his blessing before we leave. Let's clap for him. But happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Silvanus. Happy birthday to you. Lord bless you. May the good Lord bless you. Lord bless you. Another thing I want to bring your attention to, ya wuru nwa ọbụla dị unu mkpa, wuhe na unu ọkụ n'obi, na-achọ ịma explanations and reasons. The door is open for you to the office. Ring the doorbell during office hours and they will let us know. Or you call the parish number, ask to speak with me or with Father Vincent. And there is no reason for somebody to be talking behind and going with your concerns
you are bound to come and air your concerns to us. I don't see any reason why, because in the policy of the dioceses in this country, all over, the same policies for priests to observe social distancing, they gave us guidelines. They did not ask us to be wearing masks or through the mass. It's only when we are having contact with the people that we put, when we are giving communion, we put on the mask. When we are blessing the deacon before gospel, the reading of the gospel, proclamation of the gospel, we put on our mask and bless the deacon. There is no point sending somebody to come and find out why the priests are not wearing masks all through the mass. We are following the guidelines given to us. We are not in close proximity to you. We are far from the congregation. We are sitting far. But when we are giving communion, we are bound to put on the mask. We have sanitizers. We sanitize our hands, do the ablution, and everything. We are observing all the hygienic protocols, not out for us. So I don't cherish somebody writing text messages or sending somebody to come and find out why the priests are not wearing masks. Therefore, I'm not going to do that. It's rude. It's rudeness. Okay, now. Thank you. Saint Clement, our home. Dalono. Also Igbo was ade akwụsị except mbọsị iku ume kwụsịrị. I mere cash bazaar n'izu gara aga. Na mbido okwu m mbeburu ukpe ekene ka a sị na ekene onye na nke o mere eme omekwa ọzọ. Ihe dị ebe odudu kpọọ gị na ikene Chukwu na nke o mere eme omekwa ọzọ, maka na ome ka eji afọ ọkụ. Chairlady na chairman wee sị mụ kene unu nke ọma n'otu unu si wee pụta were kwado bazaar, cash bazaar anyị merụ n'izu gara aga. Tatawu nkapị ọnụ nyama bazaar ya nkwutu nwa obere echere m wee banyezie na nyama okwu ya afụ na onye edemede akwụrụgo na-eche, mana enwere ụzọ ihe one ma one m emetụ aka. Nke mbụ bụ gbasara procession anyị mere last Sunday. Ndị ụka nyere anyị ikike anyị chọzi ị na-eme bazaar, ị na-eme procession ka anyị mee, mana ọ ga-abụ within the guidelines dịka pastor onye nwe onwe ya enyere anyị iwu gasị ihe anyị na-eme n'usoro nke ọbụla dị n'ụdị ya. Ọ kọwakwa na nke anwa abịakwa na nke procession a gwara anyị sị anyị jizine nke anyị na-eme n'ime ụlọ ụka na nke ibu chalice for now until emesịa. Mana nke ndị nwere gift a gwara anyị sị ichi igote gift bịa, mana anyị ga-eme the procession in accordance with the social distancing procedures. Last Sunday, ezigbo nwanne m nwoke bụ my younger brother nke m fụrụ anya n'obodo ahụ n'owu Igbo, o mere procession, ndị mmadụ wee nupụta n'igwe wee sị na biko dododo mbọsị ọzọ onye nwe gift a ga-enye sị esozini ya. Ọ wụrụ bọtụlụ mmanya na-agbakọ okwu sọsọ ya na nwunye ya na ụmụ ya, ma ọ bụ onye anwa na di ya ga-abịa n'elu ọta, den mmadụ na-abụọ esoro ha wee buru bọtụlụ mmanya na-aba ahụ. Ọ bụghị o buru bọtụlụ mmanya na-aba n'ofu
ofu kọpụ mmiri adị mmadụ 20 na-eso ha. Otu anyị si eme ya, mana anyị ama mmezi otu aha for now, because adị mmadụ ịtọ ahụ wee bịarute ihe enwe ike menwuo that social distancing mgbe a na-ekpe ofe ekpere. Ihe o ji wee dị mkpa waa sị na ndị onyoko na-ada abịa enyo ihe a na-emegasị n'ụlọ ụka. Ahụ mana iwe dị ndị obodo because anyị na ha gbara mgbe anyị wee nwudofa, so ha na-ejegharị n'enyo ndị nke ahụ anyị kwetere na anyị na-eme na na-emekwa ya ọfụma. Onye mere ya ọfụma ha ya enye $15,000 fine. Enyere anya ndị diocese nwere ike isi anyị chegodo nwa obere. Biko nụ nna yọ nke anwa dịka esi si m yọọ ọnụ ka ọzọ mmọnwụ anyị na-eti bụ mask from mbido to ngwụsị ọ ya ada anyị n'iru. Nke ọzọ, igwe aka fonu enwere m ya, onye ọna nwere ya. Fada nwere nke ya, mana enwebe onye fụrụ ka nke fada kụrụ. Biko nụ a na-aka ụka ịbatara n'ime ụlọ ụka tinyere anyị isi ebe enu ịgbanyụọ igwe gị ka ọ ghara ịbụ a na-aka ụka igwe a na-akụ different type of messages. Biko nụ ihe ndị a niile gasị mmetụgasịala ụlọ aka ka o wee kwa anyị pịkọọ. Then abịa na ihe oriri, in addition to nke fada kwuru, nwanne anyị nwoke wụ trustee gbara agadaga 7-0. Unu ma na ihe mere mgbe ochie bụ na onye dị 45 years awụrụgo Metusela, mana kịta onye dịzi 70. Inezi onye gbara 70 ọ dịka anyị asị ịna-ekwu nwa ya ama na ụmụ m na ndị mụ na ya hacha, so otu ụwa dị o wee change go. Biko nụ happy birthday to our trustee. Then anyị ga-ebido n'izu gara aga. Anyị si na tata ka ndị groups ama na anyị nwee groups tata na n'ụlọ ụka. Anyị nwechara ma ndị ọsha ma ndị kwaya. Anyị nwee all those groups belong to Fatima, belong to St. Anne, belong to St. Agnes. Ndị otu anyị niile anwa adị nsọ n'ọnọdụ dịgasị nkwado. Biko nụ anyị pụta nụ ihe fada kwuru mata na amata na onwenu na-eke osebụrụ ụwa bụ obinigwe nọ n'elu wee na-enedata anya ọma ndị o nyere nọ na o nyere. We are not going to be carpenter bees. And where some of us here that are more brilliant than others, you didn't do anything specially that made God to give you that talent of being more brilliant. So use whatever you have, use whatever you produce from your ubi, because I am a ubi here. Ejesi nyochaba ihe eji 1 million inyere anyị wee ya eme weta ego wee lụọrọ Chineke ọrụ ma ọ were ego ka iji bụ ihe kụpụtara n'ubi. Anyị mesịa ya ka anyị nweke tụọ onwe anyị afa na nke anyị mere eme n'izu gara aga. Anyị mere ọfụma dịka m si wee gwa ụnụ. Asị m kene ụnụ nke ọma, chairman si m kene ụnụ, chaledi bugwara. So biko nụ ka anyị mee nụ nke a ka ọ dịkwa ka nke anyị merụ adị nke ahụ anyị merụ n'agbanyeghị na kolokolo dị anyị mere ọbịarịkwa rival agbakwa nke anyị mere before. Biko nụ ka anyị bido nụ. Chairman. St. Clement, our home. St. Clement, Our home. our home. Enugu. Anyị bido bulie melu ebe anyị mere mbụ. O nwere ndị na-abịara ụka anyị ji wee sị na ga-enye ugboro na eme nke mbụ maka ndị ọlụfa na-eme ndagharị emekwa nke ọzọ. Ebe anyị kwụsị ka anyị na-esi na ya na-emekwa nke taa. O nwere ndị ziri ozi na-enyezi katis, o nwere nke ewetara na-enye katis ọ na-akpọ ndị ziri ozi. O nwekwara ndị mmadụ na-akwadoro akwado n'izuụka gara aga kwadogolo ime nke ha taa. Anyị na-anabata onye ọbụla ofu na ofu, onye bịa anyị etinyekwu ya ka anyị si etinye. St. Clement, Our home.
na mbido ndị otu anyị wụ ndị CMO Christian Men Organization ji agadaka $300 were sị na nne nke ha wetara. Sir and Lady Chinedu Akolisa fa wetara fa chọrọ fasịsa akpọ n'afọ ego ne fa wetara. Okay. Kemgbe anyị ihe mfu n'azụ envelope ga-atụ ọma egwu nsị ka m hapụgoro nke ahụ. So ewetara $300 Chinedu Akolisa. General CWO General is pledging $300. CWO General. Ndị otu St. Agnes ndị otu anyị ha na-enye $150. Eziokwu bụ ndụ wetara ego ọsịsa akpọ n'afọ ya anyị ede ya ede. Ndị Knight of St. John International wetara $150. Nze nke Makolam na Lọlọ Maria Obi wetara anyị $200. Sorry. Sir Obede Jogu na nwunye ya ji $200 wee kwado anyị. Ndị otu anyị bụ ndị St. Anne $100. Normal Lady Martina Onyechere and family $50. Ambrose na Helene Iwu ji $200 for Madai. Benson Akuzie and family $200 cash. Ndị otu St. Cecilia Square fanyere $50. Onowu Igbo o wetara $100 si ka anyị wee na-eme. Onowu Anthony Mezoka. Okeke family kweburu nkwa $500 cash ka ha redeem zire tata. Ebele Obiora, one of our lectors,
say over the $50 cash we support we anyị na-eme. Emeka Ọfịa na family fa kwere nkwa n'izu gara aga $100 ha redeem ya tata. Ọgụ ụlọ dị na ngwa maka onye ogbo enwe ndị chọrọ nụ hapụtaba ozugbo kwuru because oge adị ọzọ. Yeah, Dr. Korie Konkwo na redeem $200 from last week. Dịka o si were gbatakwuru ekwu m okwu kapịnta bi amara ebe efama nọ wee gote plank o ji wee mee his yam barn, mana kapịnta bi ruo oje tụọ ọnụ ebe anwa wee chụba ụmụ insect dị iche iche ị na-abịa 1 mile ewe ọchụbụchụpụ, mana ọ mụrụ ego na plank na-ada. Ngozi Chiemeka and Ngozi Ezeogo $50 check. Nyama kapịnta bi ọbịa ọchụba insect niile ma arụrụ ma idudo ma ihe niile ọ na-achụsasị na-eme ọga n'ọya nwanwe ebe a, mana ọ mara ego one akwụrụ ndị ịlụ nyama ban, ọ makwana ego one de fama goro osisi eji wee mee the distance. Otu aka ọ dị anyị ncha ihe mere iji wee karị m wee baa ọgaranya awọ na ịka m wee mara ife. Ihe mere nji wee karịa gị wee mara ife awọ na nka gị wee mara ife ọ Chineke na-eke nke ọ bụ na onye gị welie na ekenie maka na ọmụme ka eji were afọ ọkụ ọmanta aka ya akụchie. Ọ bụrụ na ị ka nọ n'ebe a na-anụ olu nkịta na ọ na-emetụ gị n'obi na ị chọrọ iso wee deba afa gị n'akwụkwọ ndụ, ị bịa gbogote ka anyị denye afa gị ka ị ghara ịbụ kapịnta bi. Chairman and the harvest is winding down. If there are people who are not presently here in the church today but they would like to participate, you can get in touch. Oh, Cynthia Odom, Redeemul. Yeah, ọ bụ na enwere ndị ọzọ anọrọ here chọọ participate dịka a na-ede eme ihe na Facebook na ị na-anụ unu ma ọ bụrụ na ị chọrọ participate, get in touch with any of the people they involved here ka edebe anya afa gị n'ebe edere afa ndị mere nyama ihe ka Fada gọzizie onyinye unu. Ana m eji ohere ekele unu niile maka your participation in the harvest of today and of last week. I will now call upon Father Vincent ka o were ihu na were chie Chukwu n'ihu were kelee. Father, biko bịa. Ka elite n'elu.
anyị na-ekene mmadụ niile nyere onyinye. Ka anyị werezie n'obi umeala kpọkuo Chineke ka ọ gọzie mmadụ niile soro na harvest afọ a, ndị nke na-enwekwa ihe ha ga-enye, ka Chineke gọzie ha ka ha nwee karịa ka ha si tụọ anya. Chilie aka gị elu. Enyemaka anyị nọ n'aha Onyenwe anyị. Onyenwe anyị, biko chee ntị nụrụ arịrịọ anyị ka mkpu akwa anyị ruo gị ntị. Chineke pụrụ ime ihe niile, ụmụ gị abịala weta ihe onyinye site n'ihe ọma niile nke iji wee gọzie ha n'afọ nke a na afọ ndị gara aga. Ha abịa na kene gị n'ụzọ pụrụ iche site n'iweta onyinye nke i nyere ha n'iru gị. Ana m akpọ ọkụ gị site n'ọta gị dị nsọ, o ozebụrụ ụwa, ka izida mmụọ gị wee gọzie ha, gọzie aka ọrụ ha, gọzie mbọ ha na-agba, gọzie ọpụpụ ha na mbata ha, gọzie ebe obibi ha, gọzie ụmụ ha, gọzie ndị di ha na ndị nwunye ha, gọzie ezinụlọ ha. Ka ngọzi gị wee gbaa ha okirikiri dịka ha ji mmụọ ha wee wepụta ma nye gị, ka isi ụta a were akụnụba gị wee chaa ha mma, were ahụike wee jaa ha mma, were ihe ọma dị iche iche nke ị na-ezitere ndị nke gị wee gọzie ha. Ka mgbe a afọ na-abịa abịa, ka anyị ncha zukọkwa wee nwee onyinye nke anyị ga-eji wee kene gị site n'ihe ọma niile nke ị na-emere anyị. Ya bụ, gọzie ụmụ gị niile gbakọrọ ebe a, ma mee ka ngọzi gị bụrụ ihe ga-agba ha okirikiri mgbe ọbụla. Ebe ọbụla ha na-achọ enyemaka, ka emepere ha ụzọ. Ebe ọbụla ha na-achọ ka ha wee nweta, ka ihe ọma gị na-agba ha okirikiri mgbe niile site na Kristi dị nwa anyị. Ka Chineke pụrụ ihe niile gọzie unu, ma gọzie onye nke unu chere ya n'ihu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. God of all creation, we offer you grateful praise for the gift of life. Hear the prayers of your servant, Silvanus Abraham, who recalled today the day of his birth and rejoices in your gift of life and love, family and friends. Bless him with your presence and surround him with your love, that he may enjoy many happy years, all of them pleasing to you. Bless his family, who surround him with love for all his years, and grant that as he celebrates today, that you may give him more fulfilling years, to be grateful to you and to be thankful for all your blessings. We call down your blessings upon him and his family, in the name of the Father, Son, and Holy Spirit. Amen. ihe nna ayọ Chineke wụọ otu o siri nye m ụmụnne ndị hụrụ ibe ha n'anya, ezinụlọ ndị hụrụ ibe ha n'anya, ọgbakọ dịka otu anyị siri gbakọ ebe a ndị hụrụ ibe ha n'anya. Ọ bụ ihe nke na-enye m ike, ọ na-enye m ịhụnanya,
ma ana m ayọ Chineke ka o nwee ike ịdị na-edu anyị n'ezinụlọ anyị, ka anyị nwee ike inwe ngọzi nke Chineke nke kacha nke anyị nwee ike ịdị na-echeta ibe anyị n'ekpere na Chineke gọziri anyị ụzọ pụrụ iche. Anyị ga na-ayọkwa ya ka ọ na-agọzi anyị na-aga n'ihu. Ka m na-echeta ezinụlọ cheta asaa Chineke na onwe ya na-ahụ m na-edeme m, otu ahụ ka ọ ga-esikwa na-edeme nnụ niile na ezinụlọ ụnụ n'otu n'otu, ka anyị na-agba afọ na-aga n'ihu iji wee kelee Chineke. Anyị ma ama na ụdị ọrịa bịara ugbu a na anyị a ga-agbakọwazisi ka anyị na-eri na-aṅụ. Nwa obere ihe ezinụlọ m kwadoro si na onye ọbụla nọ ebe a taa na-ala nnụ lee n'azụ, onye ọbụla were otu bọtụl, were otu achịcha nke ị ga-eji alara ma ewuo nwoke ma ewu nwaanyị ma ụmụaka ndị nke na-etolite etolite teenagers. Onye ọbụla nọ ebe a were otu mmanya na otu bred, unu lazie. Anyị na-ayọ Chineke ka ọ na-agọzi anyị na-aga n'ihu. Ana m ekele ụnụ, na-ekelekwasị ụnụ ka Chineke na-agọzi anyị, ọ kacha nke ndị fara ndị na-achị anyị ebe a. Ha na-achịkwa anyị nke ọma, na-eme ka anyị niile nwee ike ịdị na-agbakọwa ka ụmụnne n'ụbọchị ụka niile, na ekpere ha n'isi anyị niile na-aga ọfụma, ka anyị nwee ike na-enye Chineke otuto oge niile nke ndụ anyị. Ana m ekele ụnụ. Chukwu gọzie onye ọbụla. tupu anyị agbachia mas, anyị ga-asị Fada Vincent onye du anyị na misa sete aka ya gọzie ihe ndị Egbo na wetara ka anyị na-erie ọdị anyị ahụ mma. Gọzie ihe oriri na ihe ọṅụṅụ nke anyị chọrọ anyị n'ihu, nke anyị ji ekene gị maka nwanne anyị nwoke bụ Silvanus. Ka ngọzi gị dakwasị ya, ka onye ọbụla ga-anata ya anụ wee keta oke na ngọzi ibi ogologo ndụ na ahụike site na Kristi dị nwana anyị. Ka anyị lite n'elu. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Lawanụ misa gwụsigo.